ekene munu ngwanu genu ntị o maka na ekwekọ amagba ndị otu Fada Peter Igbo International ndị na-akwado asụsụ na njirimara Igbo n'uju. Anyị abịakwa n'ọzọ, anyị wetara unu ozi ọma maka asọmpi nke anyị na-eme agba nke 7 ka anyị na-akwadobe. Ya bụ ịmara asụ Igbo ọfụma, ọ ga-amasị gị iji asụsụ Igbo wee ka akụkọ ga-akụzi ihe doro anya, akụkọ ga-enye anyị obi aṅụrị, ka ọ bụ egwu Igbo ka ị maara agba ọfụma. Kedu ejije dị iche iche dị n'ala Igbo nke doro gị anya ọfụma ị ga-eme, ka ọ bụzi ka esi esi nri Igbo? Ọtụtụ amazịkwa ka esi akpa nkata, ka esi eme mmanụ, ka esi esi fịọ ụkwa, akịdị, abacha wee dịrị gaba. Kedu ka ị ga-esi wee gosipụta ihe onyonyo a? Ọ ga-amasị gị iji ekwentị gị wee soo onwe gị ka ị na-egosipụta ya, ka ị ga-eji ihe ndị bekee kpọrọ AI wee kọwapụta ya n'uju. Ihe anyị chọrọ bụ nkụzi doro anya nke Igbo ga-eji wee mụta ife. Ngwa gbapụ ọsọ ugbu a, mee ihe onyonyo a ka iziga ya n'ọwa nzikọrịta ozi nke a kpọrọ WhatsApp. Were akara ekwentị a nke ị na-afụ n'iru ekwentị gị ugbu a. Ọ nụrụ karịa ibe ya o, onye agbajọkwana nke a, maka na asọmpi a ị ga-erite ihe gbara ọkpụrụkpụ 100,000 naira kweche gị. Ngwanụ ka ọ dị n'o.